no nyeti ya gommonu oi akaza maka mane no anini oi maka nwere no ife ni na-ekwu okwu ya nu oi enwere no ka mmanwụ si n'ebe nu oi ichekunu oi ichekapụ na ite yara nu oi odogwu nwoke pụtakene n'ọgbọ nu oi mmanwụ Nsụka dobiko okpukpe nu oi ugwu AFURU-EGO okpukpe n'okwu nu oi akwa enwere onye na-ekwudu maka ya nu na ndị be anyị na-asị nụ ala nụ eje nu oi nyabụ ife edere mmadụ ugwu AFURU-EGO na-ekwubekene okwu nu oi ka mụ eburu egwu anyị wee jebekene nu oi afụ nwa nwaanyị dobiko bịakene nu oi ịmakụ usu dobiko pụtakene n'ọgbọ nu oi jadi gị ka mụ donu na-akpọ ọkụ nu oi jadi ka obi n'ike nu oi dadi mọsọ dobiko bịakene nu oi ọga tebusu bịakene nu oi ịmakụsu nwanne m bịakene nu oi igwe na-aga bịakene nu oi kinsiri ọsọ alize bịakene nu oi ogbu nwoke bịakene nu oi afụ nwa bịakene nu oi anyị amara bani dobiko bịaba nu 2040 cent nwere ife akamagudorela n'ole nu oi Jonas nwanne m bịakene nu oi Jonas bịakene nu oi Santi biobiko bịakene nu oi Santi nwoke bịakene nu oi na 2014 n'ozuru ife nu oi na anyị nwere na-eburu nwe mfo nu oi asị m ka m were nka wee kene nu oi Amadi nwoke bịakene nu Uchenna bani bịakene nu oi Krisi nwoke bịakene nu oi Bonaventure dobiko bịakene nu oi na anyị na-erote nu afọ 10 nu oi afọ 10 nu anyị ji hapụ n'ụlọ wanga nu eje gbaba mbọ nu oi ụfọdụ n'ime anyị agbagotego nu oi anyị ncha agbagotechakwugo nu oi na nwoke zuo na ife ji mmadụ emenu na nwaanyị agbagotego n'uturu ife ji mmadụ emenu oi Juliet Ibanyi dobiko bịakene nu oi Anamalo bịakene nu oi Otimbo bịakene nu oi Odije bịakene Idara dobiko bịakene nu oi Chisom dobiko bịakene nu oi Ọba nwoke dobiko bịakene nu oi Ọchụba bịakene nu oi Franklin bịakene nu oi JK biko bịakene nu oi 2014 ezukodo nu oi Michael dobiko bịakene nu oi na nye ezuko nu ka anyị ji na-eme igbe menu oi asị m na-eke n'olie ga-amara anyị mma nu oi afọ na nkwọ ga-amafaziri anyị mma n'ise nke a bụ iji wee cheta na anyị emekwa na 10 years